Finally, the man where Imo State Police, where they call Tiger Base, enter in house, go beat the whole family. Finally, the man don't finally come outside, go explain to the public wetin actually happen. And this video is the video you will not miss. For you to know what is going on in Imo State, what police have turned to in Imo State, watch this video and we go come back, come talk more regarding this video. Welcome back to Balabas Gist. If it's not the first time where they come across this wonderful channel, you are highly welcome. My people, things are happening. That video I posted yesterday showing you how police take go beat this woman with him grandmama, with him pikin them. Now his husband don't finally come outside to go and explain wetin happen. So I want you to watch the video of wetin the husband talk. May you check whether this thing reach. May police take go do this kind of thing to this family. They must get justice. Watch the video. Adam Magun and there we nona. Go again. Chigozie Eze. Okay. Money Kedru. Abiani Kedru, Amonia Mimo. Okay. So I'm running the a plot. So the person sim koromu eba romo no dia. So na he obela nwere na nti ju eba di na enyere family maka. For years kwa na onye anyere mi o ruole more than 10 years or 12 years m no lekotoro nya the property. Ye demand na emekwe ya bia. Ya lekwa anya asi abia lo time na nwere ihe megene nsi ya mba. Me no nwuma amakwa na ebe ha gbadishiri fence ahụ so na ke ya nwa. So as at a time nwa ya nwoke nke ọ lọtara. Ha bazia n'ime sim ka ha ba n'ime lote ebe ha dị. Ha bazia n'ime etiwe sim ha nele ndị mwe kwere ni fence elta si ọwụ tum shire hu defense ya sim ha nele ndị gbara fence ya si amaham ya sim ama si ya sim biko na ma rurugo ọrụ ebe a si amba okay mmadụ gbara fence n'ala ya okay no ma rurugo ọrụ ebe a kemgbe ahụ si amba na ma ruru ebe ọ na nike no na front ka m na ọrụ ya sim mba na mmụ ma chọọ ọrụ ebe a no onye say ya nwe the place na ya pụta ka ya mara. So ya ruzi at this last week ha bịa sị na ha chọrọ ire the place ere na ebe ha plan buru ka ha mee ihe na m kotue the fence m si ha mba na aga m akotuli the fence the nwa ya nwoke abịa mena ya ekwu ya sị na ego ole ka m ga-ana n'ebe itie price dịrị anyị na 10,000 ya akwụkwa na emere m transfer 10,000 ndị asị mba so ebe ọ na ọnwa ya nwoke si m kotuo ihe a na ọwa liọ mpa ya na mmanya ha ndụrụ m ebe ahụ n'aka si ka m pụzo jee jọọ mmanya na mpa ya ajọọ m garukwe na jee jọọ mpa ya na mmanya the old man sị m yes na ya dị aware na ya m kotue the place na ya ga-abịakwa hụ otu m shi arụga. So ya eruzie mme ka m nọ na-arụ dị ọrụ enwere onye a na-akpọ ịma abịazie jụọ m na onye sị m kotue fensị a si ya na enwere ndị nwe the place sị m kotue ya sị m ha na elotu m si kotue the fence ma agwaghị sị elotu m si agbagide ndị nwe the tent sị m kotue the fence na ọwa ọrụ ka ha kpọrọ m ịma ha sị m ha na ọkwa na ọwa ọga ya mgbe ebe ahụ si ya ma ọ gaghị mgbe ma ọhịa nwesa ama m si ihe ma akpọrọ m ọrụ gị chọọ ịma ndị nwe ya nọ ama akpọ hụ gala ha ahụ. So m bịa kpọọ onye m rụgoro ọrụ ahụ na fon si ya na enwere ndị bịara m ga-akwụsị m dị ọrụ bikos arụchabeghị m dị ọrụ arụọla m some part ya fụ some part. M bịa gbuo onye ahụ asị ele ndị si ha nwe the place na onye ahụ si ya nwe the place na ya bịa ya eru the next morning the person zire m ọrụ ahụ abịa si m kpọọ onye ahụ go so kind ka anyị na-aba n'ime ebe ahụ the boy nọ n'ime that place ya jụwa ya nna onye ka ewu the boy si na ọ ya na-elekọtara ndị nwe the other side dị ala ya jụwa ya ole ala ka ọwụ na ya sị na ọwụ kie the man si ya biko na ya wepụ aka ya na ala na mgbe ya lekwe nọmba ya na enwe onye ahụ si ya na-elekọtara ala ahụ na ya were nọmba ya nye the person na the person kpọọ ya ka ya na ya hụ ya weta akwụkwọ o jiri zụọ ala ka ya wetakwe n'ike ya ka ha mụrụ onye nwe dị ala. The boy were nọmba ya the boy sizi m na enwe ihe gbasara m na ebe ya hụ na onye dịre m ọrụ na ọzi ya ka ha ga-achọwa. Ọ dịzi surprise na otu Friday ya dịka ebe after 4 to 5 m pụtara ka m gaa toilet ọtụtụ so m hụzia moto abụọ kwụsịrị n'ihu geeti m obi m agwa m si moto abụọ ka enwere ọzọ bịa this time kwụsị n'ihu geeti m so ọ dị ka m mara ndị ọwụ m ga-asọ ngwa ya jee nọrọ ka mọnịtọ mara ndị kwụsịrị ihe ahụ. So at a time akọwa na geeti m mba na the next compound jee nọzi ebe ahụ ka m nọzi ebe ahụ at a times nnọmazi olu nwunye m na ụmụ m
onye ọbụla na-etizi akwa na-akwa ebe niile, akwa na mkpu anọrọ everywhere. M chọọ ka m pụta obi m si enyi ya nụrụgodi na ihe nwe ụkọ m n'ogodi ka emechaa ị ga-ama ihe mere enyi. Ọ dịzi m surprise mgbe m na-apụtara si na nletaga bezi agwadịghị anyị police station anyị dịziri embaras. Anyị achọrọ mme na nwa nwaanyị ahụ otu ihe ahụ hụziri ụkwụ ya hụ mma nwunye m ha kụpụla ya akpụ n'ihu ya mma nwunye m ihu ya chaa na red even mma nwunye m agụma m na ibi na ha gbachara ya ọtọ so ya ukwu n'ala ebe ya nọ na-adara gị sị hapụrụ ya nwere ọrịa ga-egbu ehi ya. The next thing anyị ma anyị amazi ebe anyị chọrọ nwunye m eji anyị ama police station anyị jụ m ụmụ gwara ha ebe eji nsị mba m gwarazi ya gawazia na osisi na bizibọdị. Mgbe anyị garuru di ya asị na ọ ga-anọ nso mkpa ala sị ka anyị ripọtụ ka o kwuo ya na news anyị mara n'ebe nwunye m nọ asị na ọ laala. So n'ọfịs ya ọ ga-anọ nso mkpa ka anyị nọzi meetiza one big man like that ya jụwa m ihe mere na m kọchara ya dima na-ewe iwe sị m gaa na ke eze ndị Igbo mba eze Amaobi ya wee eze ọrụ ata eze Amaobi. So anyị agawa na ka eze Amaobi. Mgbe anyị ji garuo na ka eze Amaobi gosi ya dịtin dima na adị mbaras si na ihe ahụkwa ndị polisi na ihe kpara agwa ka ozi ndị oshi ka ha wụ n'ele otu mmadụ ga-esi bịa n'ụlọ mmadụ gbuo mmadụ ilu na ahụghị onye dịrị ọrụ ebido kọma na ele ihe gbasara nwunye m na dịtin sị nwe ihe gbasara nwunye m. So dị eze nyezi anyị advice na anyị gaa na Toronto gaa shekampụ gaa fire service na anyị chọọ ebe ndị anyị enwetaghị ya na nlachite azụ bịa gwa ya ka ya mara ihe ya ga-eme. So mgbe anyị ji lọta gacha ebe ndị enwe ebe anyị hụrụ nwunye m decide ajedụwazia the boy kpọ ndị polisi ahụ bịa sị ele ebe ha kpụ nwunye m gaa ya sị m nọ ndị anti-court. So mkpụzia ndị dire m ọrụ ahụ sị na asọ ndị anti-court ndị ahụ agaala nga ahụ gaa na anti-court jụchasị na enweghị ihe dị ụtọ a na ha nwụọ nwunye m di ya na ele ihe mkwuga ihe na ọwụwọ ya egwuregwu ka m gwa ihe ka m dị serious. Si ọ na ọwụ asọ ndị anti-court ya sị na ha gacha n'ọfịs ndị anti-court na enweghị ndị anti-court enweghị ihe dị ụtọ ha mere n'ọfịs ha. So at the end of the days nwunye m akpụzia mgbe ahụ ga mara ihe dịka ebe after 4 to 5 mgbe aka nwunye m ji kpụzia m gbazia m na ọwụ ndị anti-kidnapping na Tiger Base ndị Tiger Base na ọ ndị ebe ya nọ. So m le anya chejere enweghị m ga-eme mkpụzi one of my brother si ya biko ya ga-arụgodi je mara ihe the problem that my brother ga-adutu akwụkwọ onye ama ama ya ga the end of the day ya si ha kpụga 100,000 si eji ma ọ dịrị ga si ego ole ka m natakwara n'ọrụ m ji akwụnye 100,000 emegide ya si na ha nazala 30,000 m send mmeri ya transfer. Okay, what of onye nwe ala ahụ gịnị ka ọ na-ekwu now? Onye nwe ala ahụ bịara yesterday sịkwa mkpụrụ ya ka ya jee hụ the person nọ na ya kpụzie ndị nwere sa ha nwe ala ka ha bịa ha bịa makwa yesterday kpụrụzia polisi bịakwa bidozia chọwakwa m ga-anọkwa hụ ha mgbawakwa ọsọ ka m gbaga ọsọ m were ya aka m maa asọ nwu ya aka m ha na nkụ m na-ameje ite ọgwụ so ma m pụọ. So ọzọ otu m si hụ ya yesterday na nga ọbụla ha hụrụ m na ha ga-agbagburila m ndị polisi kwu keke ọ nwunye m ka ha nọ na-agwa ihe ndị a because m na onwe m na ha hụbe for once. So the next thing ha mere with the lawyer ya na the papa soda yesterday ha dragịrị the papa tinye ya na moto si the lawyer na ya kwue ha kọchie ya ntị. The lawyer sị na ihe ọbụla ha chiri ime ha dị free to do it. At the end of the day ha kpụrụ the papa pụọ. But n'abalị mgbe anyị mere kọlụ ka a sị na ha na the papa na 100,000 ka ejiri bịa lụọ the papa n'abalị ahụ. So ọ dị mma otu ishiri kọwaa kpọmkwem otu ihe shiri mee. We will take it up. Mana ka anyị na lawyer ndị Protect the Weak International Foundation kpacha ka anyị mara how to take this thing up. You know na? Okay, sir. There we Thank you. First of all, I thought that the law of this country say that if they arrest you within 24 hours, they charge you to court. And if you are innocent, you will go free with no money, with no paying any money. Why are these people, when they catch you, you must pay money before they will leave you? Is governor of Imo State, wey be Hope Uzodimma, know about this? This is the question. Is the commissioner of police of Imo State know about all those things, or are they based in the same feathers? Because
This is not their work, and this is not the reason why they created these people. Their work is to make sure say there is no kidnaps in the streets. This is their work. Why are they now interfering in the work of maybe normal police? What they're supposed to do, and not to go and start beating up the whole family. My people, I want you to share this video. Things are happening in our land, and make sure say you dey follow this page for more updates as e dey hot. We will update you now once our brother Nosonkwa bring more information about it. We will update you on a steady of things where they happen for inside our land. Share the video.